NYSC nwee grade 1 si ebe ahụ jee mekwa higher school certificate nweta pepa ya niile wee jebe University of Lagos jee ebe ahụ gụọ accounting nwee second class upper division nwee obere ntụpọ onwe first class isi eghe oghe o si ebe ahụ mee MBA marketing n'ofu University of Lagos anwa jee youth corps mechaa agba first na youth corps president nye award onye abụ chartered accountant bụrụ fellow Nigerian Institute of Chartered Accountants jee ọrụ oyibo ka mgba ya ọsọ ọrụ na First Bank si ebe ahụ banye na Texaco wee rụọ ọrụ na Texaco accountant senior accountant bụrụ chief internal auditor Texaco n'ụwa niile worldwide ndị ọcha necha ya si n'ọrụ onye isi ojii izizi fa ga-enye ụdị ọrụ a na kọmpanị fa n'ụwa niile ọrụ anya ọfụma si ebe ahụ banye na bankị Fidelity lụọ ọrụ ebe ahụ 13 ka ọ rụchara ọrụ ebe ahụ ara ite naanị ka ọ nọ ya dịka executive director na deputy managing director mgbe ahụ Peter Obi bụ chairman Fidelity Bank ọya na ya mere bankị ife ọbụ isi eghe oghe olu oge ọ ya na-asị akpa ọrụ aka ya ekwebe ahụ na-abụọ na ọ na-ezu oshi na nke nyere ya efu n'aka ya o wee lụchaa ya enye honorary doctorate degree na Wisconsin University n'obodo oyibo ọkụ ya kụọ ya aka ibe ejikwa etu a bụ maka ndị ọzọ na-akpagharị na-eke ego ọ bụrụ ego ka a na-ekwu maka ya ọ ihe dị mmadụ n'isi ka e ga-ejichi obodo anyị mechara nke wee chọba onye ga-adị ka ya wee chọta ofu nwoke ụbụrụ ya dịkwa mma isi dị mma a na-akpụ ya Dr. Nkemakọ na Chukwu ka ọ dị n'aka Okeke afọ ya na-atọba afọ Igbo kelere nke ụnụ vụrụ etu si amachapụta ịvụrụ ya anyị chọtara ebe anyị si chọta wuri Obianọ bụ na Aguleri wee chọba onye ga-esote ga-abụ deputy gọvanọ ọ bụrụ na anyị lechara anya chọọ onye ọ ga-adabalụ ga-alụ ya ọfụma o wee bụrụ nwoke akwụ ebe a bụ sọ mma onye Enugu Ukwu ka ọ bụ Enugu Ukwu Odu Njikọ Ọka anyị chọrọ nwanne ụnụ mana na ọcha na Njikọ Ọka na Dunukọfịa na ọ bụ na Odu Njikọ Ọka a wee kpọta ya o jere akwụkwọ na All Saints Anglican Primary School dị na Enugu jecha DMGS Ọnịcha gụọ ahụ na abụọ gbajebe Lagos jee na St. Philbert College na Akoka gụchaa mee grade 1 ọgbakọ maka NECO na WAEC nọ anyị na-ekwu ihe nwere onwe grade 1 wee si ebe ahụ jebe obodo oyibo na nna ya nwa ibe dị ya n'aka onye ọrụ oyibo ibe dị n'aka o ruo n'obodo oyibo mee first degree na engineering civil and environmental engineering na Wisconsin University ndị nyere onye a doctorate degree honorary jee na Howard University na Washington DC mee MBA na management prọfesọ ọkammụta Peter Ejiofor ịrakwa ya gee ntị onwe MBA management na Washington Howard University mechakwa jekwa ebe ahụ mee PhD monetary economics rovu Howard University ama ọkammụta Peter Ejiofor ga-ama ihe m na-ekwu nọọ prọfesọ management ka ọ bụ na University of Nigeria Nsụka mahadum nke nọ n'Enugu ọkwa Igbo ka m na-asụ maka iji m ụgwọ Ejiofor ọ ka o si were gụcha anata na Nigeria rụwa ọrụ ọ na-akụzi na Nnamdi Azikiwe University ọ bụ senior lecturer ebe ahụ mana tupu o ruo ebe ahụ na ọ lụrụ anyị ọrụ dịka Commissioner for Planning and Budget
na gọọmenti Peter Obi rụọ Commissioner for Works mmadụ na-abụọ enyerebe eye ndị onyekwara eye ebe a ka anyị na-ekwu n'agbanyeghị na ha ghere eghe ọ na-atụ egwu nke Chukwu Baraba na-atụ egwu nke Chukwu fabụrụ ndị weta nke a erie gị ego iwere nke a erikwa gị ego ebe iti n'aka erie gị ego After ambassadors. Oh yes, forward ever, backward never. After ambassadors. I'm na-eti na n'ọchata ọ bụ anyị na-ekwu ndị be anyị onye ka anyị si ka anyị bịa ka anyị were ohere nụnwa eji flag off nnukwu briji a na ibe niile a na-arụ n'okirikiri ebe a ma Agro Lake Hotel ka anyị si ebe a gosi ụnụ ndị anyị chọtara ga-anọchi Peter Obi ka anyị kpọzie Okwute ka ọ bịa ka anyị mee ibe anyị na-eme n'obodo ndị ọzọ anyị mechaa nke anyị nabata ndị dịka mpi ka anyị gosi ndị na-azọ ọkwa anyị wee sị n'ebe ọ dị etu a ndị a na ọcha na-achọ vootu achọ oge Peter Obi na-azọ oh yes sir. Tony Okwute oh yes. Kemo Keke Naziki J, the same university. na pitch dị n'azụ ọ bụ isi ewepụta onye na-azọ ọkwa n'ọrụ n'akụ ndị be anyị na-ere anya ebe ahụ etu a unu na-ere anya Peter Obi bụ gọvanọ Anambra steeti mụnwa bụ national chairman APGA etu a unu ga-abịa mgbe ụmụ anyị protest ego oh yes sir. Affirmation action. ndị nwunye anyị mabịa Affirmation action. first na ọ bụla ma kwadoro anyị na ihe ewepụta wuri obi anọ First lady of Anambra State. Why Manarese? gata Yes sir. gata nụ emechụna aka n'ihu etu anyị si eme ya bụ ambassador Jeremy mmanụ Jeremy ife anyị ji eme ya etu a bụ ebe anyị ejene anyị eme ya aka na-abụ ji mmadụ na-aba bụ ndị a na ọcha ụlọ ege ntị ndị a na ọcha aka na-abụ ji dị mkpa na-aba bụ ụmụ ụlọ na-abụ gọvanọ Peter Obi na Chief Victor Ume gọvanọ na national chairman APGA na-ena aka anyị wenye aka elu Kona aka. na-ena anya ebe ahụ